Nnọọ n'Igbo Amaka, sonyere anyị site n'ime sọbskripshọn ka anyị wee kwalite ọdịnala na omenala Igbo n'ebe ọ tọrọ atọ. Cheta na Igbo Amaka a ga na-ewetara gị egwuregwu, a ga na-ewetara gị ejije, gwam, emume ọdịnala na omenala Igbo, nakwazi akụkọ ifo, nakwazi ọtụtụ ihe ndị ọzọ na-eme mmadụ obi aṅụrị. Naanị sonyere anyị site n'ime sọbskripshọn. Onye ngosi bụ m, Onowu Ezugo Chukwunyelugo. Taa anyị na-ewetara gị echichi Igwe Oke Osisi nke atọ nke emere na College of Nursing Science, Anambra State. Pịa akara like na share iji kwalite ọnọdụ a ma mekwa ihe ndị oyibo na-akpọ sọbskripshọn. Ngwa na ome. Onowu Ezugo Chukwunyelugo na-echi ọkpala eze a ka o wee bụrụ Igwe Oke Osisi nke ịtọ iji nọchie anya nne ya na ngwuru a, nke a na-eme na College of Nursing Science, Mkpọ, Anambra State. Ana m ekele unu niile, ana m ekele unu maka ụbọchị nke taata. Ana m asị na ụbọchị taata ga-amala anyị mma, ife ọma ga-emela anyị, anyị ga-ebi ogologo ndụ na arụ isi ike. Daalụnụ, daalụnụ. Tụọnụ ya ọkpara eze ọdịna nwa eri.